Have you seen the Ekpa dance before? Have you seen the way it's been danced? Have you watched the way they normally play it? In the way they normally dance it in the boutique way. I'm telling you, you will like it. I'm Mazi Chukwuebuka, the CEO of Big Two Solutions. We promote culture, tourism, and entertainment. If you have not subscribed to our YouTube channel, do so and subscribe to our YouTube channel. So anytime we post a short a video like this, you'll be the first to be notified. This Ekpa culture I'm going to show you now, we still have the main full video coming in. This one was actually captured in an event, and I want you to see it and give it a thumbs up. Thank you very much. Don't go anywhere. Don't touch the dial. We are Big Two Solutions. Take it. Thank you. Ejima.